Akwụkwọ mbụ nke Samuel, isi nke mbụ. Ma otu nwoke nke Ramataim Zofim nke ugwu Ifrem dị, aha ya bụ Elkana nwa Jeroram, nwa Eliahu, nwa Tohu, nwa Zuf onye Efrata. O nwekwara ndị inyom abụọ, aha otu bụ Hana, aha nke ibe ya bụ Penina. Penina nwere ụmụ, ma Hana enweghị ụmụ. Nwoke a wee si n'obodo ya na-arịgokwa afọ ịkpọ isiala na ịchụrụ Jehova nke usuu niile nke ndị agha àjà n'ime Shilo. Ọ bụkwa n'ebe ahụ ka ụmụ ndị ikom Elai abụọ bụ Hofni na Finehas, ndị nchụaja Jehova nọ. Ụbọchị ahụ wee ruo, Elkana wee chụọ àjà nye Penina nwunye ya oke ụfọdụ, nyekwa ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom niile. Ma o nyere Hana oke mmadụ abụọ, n'ihi na ọ bụ Hana ka ọ hụrụ n'anya. Ma Jehova mechiri akpa nwa ya. Onye mkpagbu ya wee kpasuo ya iwe nke ukwuu, imekpa ya ahụ, n'ihi na Jehova mechiri akpa nwa ya. Ọ bụkwa otu a ka Elkana na-eme kwa afọ, mgbe ọbụla Hana rigoro n'ihu Jehova. Otu a ka Penina na-akpasu ya iwe, o wee kwaa akwa ghara iri ihe. Elkana bụ di ya wee sị ya, Hana, n'ihi gịnị ka ị na-akwa akwa? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-erighị ihe? Ọ bụkwa n'ihi gịnị ka obi gị jọrọ njọ? Mụ onwe m adịghị mma n'ebe ị nọ karịa ụmụ ndị ikom 10. Hana wee bilie mgbe ha risiri ihe n'ime Shilo, mgbe ha ṅụsịkwara ihe ọṅụṅụ. Ma Elai bụ onye nchụaja na-anọkwasị n'oche ya n'akụkụ awara ụzọ ụlọ ukwu Jehova. O wee dee Hana ilu na mkpụrụ obi, o wee kpere Jehova, kwasie akwa ike. O wee kwee nkwa sị, Jehova nke usuu niile nke ndị agha, ọ bụrụ na ị na-elekwasị anya n'ezie na mweda n'ala nke ohu gị nwanyị, ọ bụrụ na ị cheta m, ghara ichezọ ohu gị nwanyị, wee nye ohu gị nwanyị nwa nwoke, m ga-enyekwa ya Jehova ụbọchị ndụ ya niile. Agụba agaghị agakwa n'elu isi ya. O ruo mgbe o kpere ọtụtụ ekpere n'ihu Jehova, na Elai na-arịba ọnụ ya ama, ma Hana ya onwe ya na-ekwu okwu n'obi ya, naanị egbugbere ọnụ ya na-eme ụkpọrọ, ma anụghị olu ya. Elai wee chee na ọ ṅụbigara mmanya ókè. Elai wee sị ya, ruo ole mgbe ka ị ga-aṅụbiga mmanya ókè, wezuga mmanya vaịn gị n'ahụ gị? Hana wee zaa sị, mba, onye nwe m, nwanyị nke mmụọ ya dị arọ ka m bụ, ọ dịghị mmanya vaịn maọbụ ihe ọṅụṅụ nke na-aba n'anya m ṅụrụ, kama awụsiri mkpụrụ obi m n'ihu Jehova. Agụla ohu gị nwanyị na nwanyị jọgburu onwe ya, n'ihi na ọ bụ n'ọtụtụ ntụgharị uche m na mkpasu iwe m ka m siteworo kwuo okwu ruo ugbu a. Elai wee zaa sị, laa n'udo. Chineke Izrel nyekwa gị arịrịọ gị nke ị rịọworo n'aka ya. Hana wee sị, ka nwaanyị nke na-ejere gị ozi hụta amara n'ihu gị. Nwaanyị ahụ wee jee ije ya, rie ihe, ihu ya agbarịkwa n'ihi ya ọzọ. Ha wee bilie n'isi ụtụtụ, kpọọ isiala n'ihu Jehova, wee lọta, baa n'ụlọ ha ruo Rema. Elkana wee mara ahụ Hana nwunye ya. Jehova wee cheta ya. O ruo n'ọgbụgba afọ na Hana tụrụ ime, mụọ nwa nwoke.
O wee kpọọ aha ya Samuel sị, n'ihi na ọ bụ n'aka Jehova ka m rịọworo ya. Nwoke ahụ bụ Elkana na ụlọ ya niile wee rigo ịchụrụ Jehova àjà afọ na nkwa ya. Ma Hana arịgoghị, n'ihi na ọ sịrị di ya, ruo mgbe a ga-eme ka nwata hapụ ara, m ga-emekwa ka ọ bịa, ka e wee hụ ya anya n'ihu Jehova. O wee biri n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Elkana bụ di ya wee sị ya, mee ihe dị mma n'anya gị, nọdụ ruo mgbe ị meworo ka ọ hapụ ara. Naanị ka Jehova mee ka okwu ya guzosie ike. Nwaanyị ahụ wee nọdụ nye nwa ya ara ruo mgbe o mere ka ọ hapụ ara. Ma mgbe o mere ka ọ hapụ ara, o wee kuru ya n'aka ya rigo, chịrịkwa oke ehi 3 na 1 efa ụtụ ọka na 1 karama akpụkpọ mmanya vaịn, wee mee ka ọ baa n'ụlọ Jehova na Shilo. Nwata ahụ bụ naanị nwata. Ha wee gbuo oke ehi ahụ, wee mee ka nwata ahụ bịakwute Eli. Hana wee sị, biko onyenwe m, mkpụrụ obi gị ga na-adị ndụ, onyenwe m. Mụ onwe m bụ nwaanyị ahụ nke guzoro onwe ya nso n'ebe gị nọ ikpere Jehova. Ekpere banyere nwata nke a ka m kpere. Jehova wee nye m arịrịọ nke m rịọrọ n'aka ya. Ọzọkwa, mụ onwe m emewo ka arịọtara ya Jehova n'ụbọchị niile ọ na-adị ndụ ya. Ya onwe ya bụ onye arịọtaworo nye Jehova. Eli wee kpọọ isiala nye Jehova n'ebe ahụ.